What a terrible word. What a terrible word. This story I'm about to tell you will touch you. Very, very painful. A boy went for apprenticeship, to stay with somebody who is known to their family. This Igbo apprenticeship system. Boy, or whatever you call it, you spend some years there and you're settled. You start your own business, and normally from 6 to 7 years, some 5 years. This boy went, and this guy who he was serving was maltreating him. And this boy continued to raise alarm. Can you imagine hitting a child with bricks, patches of concrete? The child kept alerting the family through voice message, I think maybe on WhatsApp, that the boss is maltreating him, that if anything happens to him, they should hold the boss responsible. And at the end of the day, you know what happened? First of all, let's play the voice note and we'll be right back to do some other explanations. It is very, very sad. Even Monday more, and I call Muddy if any phone memo. I'm like you name me for several times. Only for 7 months, one idea. One car carry go, only me if you feel more. On a could all one I could not to Buru put in house on your. Like in Kenya now, Interloco swam. Interloco, not common, is not common, not one not one for now. Although I can't get what I most of them were not young. They for me knew okay, was your pop, or to walk okay more. Buntalog, now so mother now, I'm like your money. All I can't stand wounded. I'm not sure you will walk on your boom, come up one among most someone will walk on your command on your boom, but come more to my defense. Oh, your cheat, I'm all chief of Apion, or broke the house when you're almost a brutal, strong, she said, I was here, would you put this interlock? Interlock, now some mother now. I'm like it. Though, my phone, I'm going to wear more because. Have you heard that? It is so sad and fearful. He was complaining that the man is using a paving stone interlock stones to hit him on the head. And you saw the mark on his face. He said that was as a result of beating received from that man. And that if anything happens to him, they should blame the man. That was what he was saying in the voice notes. He was reporting to somebody to tell them to rather use canes. That if anything happens to him, that they should hold that man he was serving responsible. Can you imagine? Igbo apprenticeship system is good. It's been studied in universities worldwide. Please don't go away. Wait for the results. Listen. Wait for the result of what happened. You need to hear to the end. So I'm not telling people, I'm not trying to discourage Igbo apprenticeship system. It is the best business incubator in the world, according to records. It's been studied in Harvard and several universities worldwide. But we got to be careful. Now I will play what happened next to you for you to see. Hi, this word. Then afterwards, if you have heard the story before, please note, you have not seen the concluding part of the story. The concluding part is what we have here. This word. Now watch and see what happened. Because it's as if this guy knows what will happen. And he has been raising alarm from time. But the parents, just like a bad marriage, when a lady is complaining, they said marriage is for good and or for worse. The parents could not read on time what was going to happen. And look at, let me play the video and you see what happened next.
Yes, why? Yeah, Odinaka. Onye ka ọ gaghị ekwuru ekwu. Onye na-egba kwuri ebe a. N'onye kwuri ehi a. Onye ka anyị kpọrọ kwuri elu. Onye Nonso Udeaja, onye kwuru egwu. Onye nwa kwuri. Aba uru n'ikpu isi iwu. Aka mmanụ wepụrụ aka n'ihu anyị igbuchi. Onye nwa dị ha. Onye ka anyị kwuru. That was the end of the story. At the end, he killed the boy. He killed the boy. He continued that way. The parents thought it was just the usual apprenticeship system everyone goes to, that is common with the Igbo people. He killed the boy. That was the coffin conveying the body of the boy. He killed the boy. And that was him sitting. You saw where I was pointing. That was him sitting there. Finally, he has killed the boy. He has taken the life of someone who came to serve him. Finally, he is calm. Well, let's round up with a voice note from a lady who narrated the story properly. And we are done. Hi! Obi agbarisicha no mo. Obi agbarisicha mo. Unnegodo anya n'ihu nwa. This innocent child. Nwa pụrụ boy ka ọ dụrụ ezinụlọ mma. Ife niile ekwuru ya eme na akwụkwọ nsọ ha nche emezuchana. Ọgwụgwụ oge. Nwa oge egburu egbu, nwa oge ji aka kugido kuwuo nwa. Ọga nwa ji aka wee kugido nwa wee kuwuo ye. Nwa pụrụ ka ọ dụrụ ụmụnne mma. Nwa jebere boy ka ọ dụrụ ụmụnne mma. Ka ọ dụrụ papa ya na mama ya mma. Ọga ewe were aka wee kugido nwa kuwuo ye. Nwa akwa na afa nwa awụ Odinaka Umuotoo, onye Anambra State, dị n'ime Nnewi North. Nwa onye ọkpụ na-egbu. Afa papa ya wụrụkwana Azuka Umuotoo. Dị n'oge afọ oge wụrụ Nonso Udeaja. Ha ncha ndị ọkpụ na-egbu n'ime Nnewi, Anambra State. Nnewi wụrụ ndị ọkpụ na-egbu n'ime Nnewi. Afọ ọtụtụ ọgaghị awụ Akapon obikwana Congo. O wee wụrụ na nwa papa ewe Azuka Umuotoo na Nonso Udeaja ha ncha awụbu enyi. Ọ na-abịa bube ha abịa, ha na-ejekọrịta ibe. This man makwana nwa. This man a na-akpọ Nonso Udeaja. Ma nwa na-abịa bube ha abịa, ha ncha na-anọkọrịta. O wee wụrụ na Nonso Udeaja ahụ wee bịakwute papa ya wee sị na ọ chọrọ ịkpọrọ Odinaka Umuotoo a ka ya na abụ biri na Congo ka ọ gbara ya boy. Papa ya wee kpọrọ Odinaka
kpọrọ nwa wee kpọọ Chukwu Nonso Udeaja onye a na-akpọ Akapon wee kpọrọ ya wee kpọọ ya ọga nwa ya na na-abụ wee biri na Congo. E wee sị na o nwere ofu ụbọchị ọdụ ekwuburu na ọga nwa na-akụpụ nwa ife ọ na-eme ọkụcha nwa ife oge ụfọdụ nwa akpọ ndebe ha na kọmplen na-ekwukwo na ọga ya na-akụba ya ife nwa na-akpọwa ndebe ha steeti agwa ha unu n'anya n'ihu nwu na afụ makị dụcha n'ihu nwa ọga ya na-akụba ya ife ndị anyị fụ ụdịrị ka ihu esi kpaka ọ na ọdịrị taa ka akụbara ya. O wee wuru na ofu ụbọchị ka a sị na ọga nwa batara o wee wuru na ọnụ ụzọ geeti ha agha oghe ọga ha wee jụwa wee na-asị kere onye meghere geeti ya oghe ofu nwa bọị nọ nso wee na-asị na Odinaka meghere geeti ya oghe ife enweghị isi o ka ụnụ fụkwa ife enweghị isi ka ọga nwa ji wee du na nwa mmụọ ka udo onye ụwa ha atọ ụtọ ka udo onye achọghị enjoy ụwa ọrụgodo nwa ọrụ nwa ya onye ji aka gụgide etu akụwa oye nwa onye ọzọ nwa tara n'afọ zụba zụnyitecha nwa enyegidoro na nni zụọ ma akwụkwọ wee zuru oyi ụka nne na nna ya wee kpọrọ ya wee kpọọ ya Akapon onye a na-akpọ Chukwu Nonso Udeaja o wewuru ife enweghị isi geeti ka o ji wee kụgido nwa akụwa oye ewesị na mgbe ọ jụrụ ofu nwa bọ ya wee sị na Odinaka Umuotoo nya nwa o wee sị ofu nwa bọ wee sị nwa na ọnya wu onye meghere geeti ya wee sị na ọ ga wee bịakwute nwa wee na-ajụ ya na-asị ya na akwa asị na ọnya meghere geeti nwa wee sị mba na ọnya meghere geeti na ya nọ n'elu asụ akwa na kere ka ya esi wee nọ n'elu na-asụ akwa bịakwa jekwa meghekwa geeti ọ ga wee kọbakwa nwa maka ọdụrụ mbụ akụ nwa na-agwa ya na-asị ya na ọhọnya ọga na ọhọnya meghere geeti na ya nọ n'elu na-asụ akwa ọ ga wee kụwa nwa wee kụtọsịcha nwa wee si na owoje taịsị agbabebere n'ahụ wọrụ wee pịa ya nwa n'isi pịatọsịcha nwa na ogo ihe ọgwụ wee gbatọba nwa for 2 weeks ogo ihe ọgwụ ife a wee lekọba nwa n'isi lekọcha ewesị na nwa akpọkpọ ndị be ha video call wee na-asị ndị be ha video call ha wee fi ihu na ọnụ wee na-asị papa ya na mama ya na onwekwa ife gburie enu n'ọkwa Akapon gburie ha bịakwa kpọrọ ya na ngwa ife gburie enu n'ọkwa Akapon gburie na oge jidere ya kowe gbosichaa ya nne no o wee wụrụ na oge hapụrụ nwa wee mewara travel ndị nne na nna nwa kpọkpọrọ oge si agha sị kpọnatara ya nwa ka ha triti ebe ọ chọghị itriti enu oge hapụ nwa nwatawara ụlọ Krismas mewara travel ewesị na nwatakịrị nwere mbọsị o bu ahụ ya wee jebe warehouse wee bugosicha anụ ngwa afịa dị na warehouse wee bata wee daa wee tiri isi na-asị nọ nke maneja nọzi na Congo anya maneja ha nwa bụọyikpa maneja nọzi nya wu onye jerigota ọgwụ asị paracetamol ka enyebezie nwa paracetamol n'abalị ahụ ọṅụma ṅụcha nwatakịrị na kpuru oteta ha don ụmụnne nke unu dum George Ifa ka unu dum George Ifa onye ọ na-akpọjere nwa eboi ya na-erukwa anya mara ụdị ọgụ onye ọkpọrị ya onye ọ na-akpọjere nwa eboi na-erukwe n'anya akwanye akpata na abọghị nwezi ka o si dọkịta ụfọdụ ụkwọ sacrifice ka ejizi ụmụazị eme nwekwa ife dị ọdịnarị ụfọdụ ụkwọ sacrifice ka ejizi ụmụazị eme ikokwe nkwuwa ọkụ wuri ewu after everything ka ego enwe ike wee buru ka ego egbowa maka na ọnwa ife mere nwa ikekwe ọnwụ na-etu esi wee di ya ji ije ahụ ikekwe ọnwụ na-etu esi di ya rụọ ọrụ ahụ na ọrụ ahụ eta na-etu akọ isi wee wọk kedu ka o si kụba ọnwụ na ọnwa ka ọ kụbara ife akụbakụcha ọ ya hapụ ya ọ ya ejego ihe ọgwụ even o nwedoro nne na nna ya ha pịacha ụmụ ha ịtarị ha na-eji ego ihe ọgwụ unu nke gị jide tais pịa nwata n'isi pịachaa ya ịhapụ ya ndị nne na nna ekwukwe ogo kpọnata nwa ọkpọrọ ezinụlọ Chukwu Nonso Udeaja onye a na-akpọ Akapon onye ọkpụ na-egbu nyawa ọga nwa ọkpọrọ ezinụlọ nọtawara hapụ nwa na Congo nwa ọkọchara ife ọ hapụ ya na Congo na wara nọtazie ebe a nwa wee nwụọ
ọ maneja bụ onye kpọrọ ya na fon na nwa nwụrụ anwụ. O wee jekwu famili nwa wee jụba ha na nwa na ọrịara ahụ nwụọ, mana ọmụghọ na nwa emebuda na vidio kọl, ọmụghọ na nwa emebuda na vidio kọl gwa nne na nna na ọ ga-ekụrụ ife. This man a na-akpọ Chukwu Nonso Udeaja, ọmụghọ na ike ejuru eju n'ike ejuna donu onye ọ na-amakwa na nwa nọ n'aka Chukwu Nonso Udeaja, onye a na-akpọ Akapọn, onye ọkpụ na-egwu ya jekwa kpọrọ nwa, nwoke akwụkwọ ogbu mmadụ, nwoke akwụkwọ na onye ọgwụ ego jekwanụ kpọrọ nwa ụnụ. Onye ọ na-amakwa na nwa nọ n'aka Chukwu Nonso Udeaja, onye ọkpụ na-egwu onye a na-akpọ Akapọn, jekwanụ kpọrọ nwa ụnụ kịta na bifo chiejie kịta na akwụkwọ ụtụtụ. Onye a jiri gbogbo chọwa ehi udo ojii n'ụtụtụ a bifo chiejie. Chukwu Nonso Udeaja, onye ọkpụ na-egbu ogbu mmadụ, o gburu innocent soul, o gburu obere nwata enweghị ife ọma. Hey Jizọs, ka ọ kadịbagodudo na ụmụ ụwa sonu m George ya n'okwu a, sonu m ka unu George ya okwu a. Udo. He has learned a lesson. He is afraid of judgment. The boy is gone. Just like Mohbad, the boy cannot come back. Some of the times I want to advise parents, when you see some red signals, act on time, whether in marriage whatsoever. Act on time. Apprenticeship system is good, but you're not sending your children to be killed. You're sending them to have some training and start their own business and become people in future. But this one, look at his own case. Despite the warning and alarm he raised. This is so with people who beat their children. No matter what your child does, use the cane. That is according to, no matter what your child does, mind what you use to beat children. The boy said he was actually, the boy was advising, talking while he did a voice note telling his parents what he was facing. He was saying the man should rather use cane on him than using paving stones. Paving stones! Look at the result. No matter what, mind what you use against your children or whoever is under your care. Be careful. Look at the end of it. He has nobody to beat again or to hit with paving stone. The guy is gone. Meanwhile, I hope the security bodies are watching. They are concerned about this. Something should have been done. The young boy, I think he might be a teenager or maybe in his early 20s. He's gone. A life has been shortened.